ahịa Chineke anyị kwere na ọ ga-adị mma maka mmiri bidoro n'isi gbarụọ mmezi na ahịa ahụ ebe ọ bụ na ndị nọ n'isi solu ana m ekpupụrụ na nke ahụ imere ọfụma imere ọfụma site na ma ekwutekwara okwu ndị ụka ọ dị m ka orugo mgbe ị ga-atinye nwa anya na ihe ndị ụka kama itinye anyị na kọmitii ka anyị nwa bụ ndị dị Chineke dị were anya ahịa na na-enetarịghị ndị a na-eme atụrụ ma ha iruo na Aba ekpere Wednesday ekpere Thursday iruo na ala Igbo niile ekpere Wednesday ekpere Thursday ụtụtụ mmadụ ga-eji chọọ ihe ọ ga-arụ ijiri ya pụta na-eti praise the Lord hallelujah na-aba ndị na-eluzu ihe a na-ama ebetikepịachi ọnọdụ a ka anyị na ihe Ugwumba kwuta mere ihe o tiri n'ụbụrụ m Gọvanọ Soludo because so far so gụ bụ onye mmasị nwere the balls ime nwenu ọ kwefere nke ụka Monday to Friday enwere ka na-asị doesn't this is religious thing ebe a ka o si ebido ịchọ ka ihe a benata ị nwere ndị udo ga-achị on those days ha ya bana ụlọ ụka mana kwefuru onye ọbụla ji ụtụtụ na-eji ije dị agha sị nọ na-eje o jere ụka on Sunday nke Monday o ya eje Tuesday Wednesday o ya eje apụta na sị jiside jụọ ihe ọ na-eme na ọ bụrụ ha n'ihe ụtụtụ taịm o ji wee jee ọrụ ya si jụọ ihe ọ na-eme ọ sị na ọnọdụ ya mkpọrọ ụmụ ihe na-eji gboje Chukwu asị oke ngwa na anyị na-eche gị nye jizie na ya 2 hours pụta ka ma na arụsịkọ na-eji ikpere maka na ebe datin obenata because if not every Monday to Friday to Saturday a na-eje n'ụlọ ụka na-atụ ego na-eme ha na cause laziness o jegidezi ọ bụ na disappoint ya because na nke bụ eziokwu na n'ịla ha n'ụlọ ụka ka Chukwu ejigozi gị God say I will bless the work of thy hand. If a miracle man doesn't come, manna be from heaven. You pray for manna, or be from heaven. Do you know what manna did? God sent manna to them in the desert, outside their homes. Or say in the morning, take your plate, go outside, take the manna. Do you understand what it means? That the manna have batani muno. Only hand you make a manna batani maybe. Manna to kije outside, get your the manna. Get your fee, not even from morning to night. For I say that I tarry with God. God will also corner. Only things on our on his provides the entire universe and other places. So, what are you doing to feed your family? He will bless the work of thy hand. Stop tempting God. Because they make it. See from that place. Obani holds the magazine.